Igbo mụrụ nze mmụọ ọzọ onye bụrụ m bata ọkpọ Wawatv ka m na-ekwukwe n'okwu ya. Igbo ndị ọma, ekene m unu. Ana m na ndụ mmiri ndụ ọzọ mmiri atara m azụ ọnwụna nke onye ji eko ya aka na hene ya. Ibe njikwu nke onye ji eko ya aka na ya na amụsụ tara dịbịa rie n'ozu mmụ ya. Ọ na Wawatv ka anyị nọ. Gị onye ọma na-ekiri Wawatv, gị onye bụ onye Igbo, ọ bụrụ na ikiri bebe ya kiribe. Aka ọma na-ele onwe ya, ife dị mma na anya bụ nwanne ya. Wawatv ebe a na-akụwara gị ụmụ ife ụfọdụ banyere Igbo, na-egosi asụsụ na omenala Igbo na-akwalitekwa ya, ma na-eme ka anyị na-enwere aṅụrị, nwekwa ohere ịkparịta ụka. Ya bụ ọbụ na ị na-ekiri Wawatv, ya gaziere gị. Ọ bụkwa ha so nkiri ikiricha shie etu esi eshi ya oke ka ndị ọzọ soro gị kiri ya. Enwere ebe a na-akparịta ụka, ikwuo uche gị maka na ife a na ọchịchị onye kwuo uche. Wawatv ga-eme gị ikwuo uche gị, uche gị abụ uru. Aka m bụ onye nke gị, Ambassador Obiora Amaechi, ọsọ dị m bụ ebe na-eja Ogbuoja Ndị Igbo nwa na nkọdịpụkachukwu alụsị omesoro eke na-apịrị oyi mba ihe bụ n'aka ọ na-ele nka nkụ na a na-atụ egwu ọgwọ ọka ụmụnwa. Ogbuoja Ndị Igbo nwa na nka nwa ejiri ncheta mma obodo biri na-ekwe enwe eze ndị jeje na ụbọchị ọzọ ọba egwe na-eta ajị ọcha. Wawatv bụ ebe ọ na-eme. Ekene m ụlọ Igbo bụ Igbo, unu anụgo ya n'ọnụ Ogbuoja Ndị Igbo kpọtara ndị Wawatv maka ịgbasa akụkọ gị, mmemme gị, igosi ha ka esi eme ya, ma ịkọwapụtara ọhaneze ka esi mee mmemme, ma akụkọ nke a na-akpọ histrị bụ dọkụmentarị na ihe ndị ọzọ dị iche iche nke anyị na-eme na Wawatv, ma tinyekwa mmemme gị n'ihe mmemme a na-akpọ Igede Wawa bụ egwu ejebe oyi ụbịam nke ndị oyibo na-akpọ prestigious dance. Ndị Wawatv kwuchinchim ịkọpụtara ọhaneze ihe ị na-eme, ma ọ bụ mmemme ị na-eme, ma ọ bụ akụkọ ntọala gị ka o wee dịrị anyị na mma. Ndị be anyị deemenu, deyonu, dejenu, ya gaziere ndị Wawa niile na Igbo niile. Nnọọ.